Because of syndicated. And let me tell you, before any bad thing can happen to you, it will come to you. Oh, you are begging a row. Oh, you are begging a row. Oh, you are going to get accident. Open and get the do so, or open our chip on them. Oh, you are going to go. Get go see. Need your own agent. Now something in there. Mana. As a normal. Naka onyo na baluke uche. Open on one abia. Onwe ya kagi wewe sense. Onye go ji wabolo. No matter any predicament mmadụ no iji nye weke ọnụ. Ịkọ na mmadụ ọnụ ụwa. N'efọrọ chi anya. Lejoro chi ajụjụ. Whatever thing in somebody's life. Iji nye weke ọnụ na ịmara onye ọ bụ. You never know the reason why that person is passing through that predicament. Magamboro. Ya rapụ onye atụrụ ya ọmaghị. Eweli ike ọ bụrụ na ibe akala onye a na-akara aka bụ na ọ ga-amụta ndị ogbi na mmụ ya niile ga-abụ ndị ogbi mana because of na dike abịago bịa ka onye ọnụ na dike kọrọ ya. I want you to share this program. I want you to learn something from this. There are so many things I want you to learn from this. So for the fact that anybody no na amuda fandompo ejere wole da fandompo na abon kefola afọ ọ ga-amụ mgbe amụtakwu nke. I don't know if you are getting my point. Are you understanding me? Are you understanding me? Don't use anybody's predicament. You never know who they are. This word a word of mystery. Mystery. You never know who you are. You never know who you are talking to. You never know who you are living with. Even the wife you marry, sometimes you don't know them. That woman you meet in Lagos, you don't know them. In order for your script to be corrected, in order for your script to be completed, a family arrange. You meet in Lagos, Abuja, US, anywhere. Say nature and you go family. Oh, you're family. Spirit can gather before become a human being. You can meet you have a 4 weeks in one. Do one and I don't know. A man of spirit can get happy. Many of them, language, nobody was on naturalized, yeah. Do you know that my mother will again when they bury a mujabos or jebili? Oh, meleme na bany. Mother will only bury a mujamu Kadamavia, Umolum. Jabba, another no one, Numolum ever, go for a number, can I bagava. Need a meet in a marketplace. Know how you approach them. Know how you talk to them. Many of them are spirits, but you don't know. Then let me now tell you that when in the conclusion plan of the spirit that something like this is going to happen to you because of an offense you committed, because of failing a law, or because of Chiki weje koje mentabeni weje yoba. And they give a test. They can give you a test. What is the test again? I can send the mad man or the mad woman. For instance, again they give a very hard test. Man, spiritually, open welfare. You will be very, very careful not to. Okay, that you wouldn't there. I just will know of mad. Now let me tell you a story of my life before I go into this. Mbolu no wa mamu. Mbolu dibia mamu. Adi mu 12 years nwa malu na olo mamu. 12 years old ka ndi wa malu na olo mamu. Oburo dibia gbalu mi anafa. No nlo mgbe mbido ghọtaba nlo mu 12 years ya. Oburo 12 years ka olo de wa mamu. Olo malu mu n'oge. Mana mgbe ji wa chọpụta na ọlụ mamu mgbe nlo mu jidobe m anya. Imego nwatakịrị na alọ nlọ. Mgbe nlọ m jidobe m anya lotazi ibe na alọ na nlọ bụ mgbe ndị 12 years. Immediately clock 12 years. Kandi lotaba kandi wa malụzali ibe na alọ na nlọ. This giant woman na-abịakwuta m nrụzi anya ama. Ọ bata ọgbọ mọ sị mụ na ba n'ụlọ ka njeje eli ozi. Mbata mfe onwe m ebe nọ na-agba afa na nlọ. That is when nji wa malụ. Now fast forward to mgbe nọ Lagos. Olu no nwa mamu o nwere mgbe akwụsịrị m nli nwaanyị nọ na period
nwaanyị nọ na nsọ nwaanyị mbọsị agwụsịrị m ya ọ na-abụ nli anya ọyaba m arụ. Now I will give you a story of my life. Anọ m na Sangota ebe m na-azụ ahịa. O nwere one woman na-akwa baro na-elesi anyị rice. I want you to share this program. I want you to learn something from this. There are so many things I want you to learn from this. O nwere one woman na-akwa baro. Ọ na-akwa rice, beans, plantain, spaghetti. Ọ na-elesi anyị ndị nọ n'ime afịa amalugo no style otu esi ele ibe. This woman kwa anya otinye umbrella ụwa ọkwali ya. Ọ pụta ụtụtụ ọ bịa lesi ndị line niile nri. So the woman bịara on Monday. Kwili m nri. Mbavu ebidogo m practice ibe. Tradition. Maka na chedi m na-adazi ada. Mmụọ na-awali m dibịa akwatubego chedi m adabago. So ebidogo m na-agọ nzu. Na-ekwu na m ga-ana ka m bịa lụọ agụ. Now this period now, this woman wee kwalụ nri wee batalu on Monday. Wee tili m rice na beans with kadapa mmanya. Elesisi ya. Lini ka nkulu na-eli libe elibu nri a liche anya mbọsị Monday. Afọ wee taba m. Afọ tagidelu m amazi m ihe na-eme mbaga ọkada naba yard. Olu on Tuesday. This same woman batakwa lesikwa m nri. Literally the same thing repeat ya. Olulu on Wednesday. Onye mụ na ya na chop my sales boy. Apụta m afịa n'oge. Ọwụwa m sị m na nwaanyị a abịakwana. Adị na nri agwụsịgo ka o goteli m nri. Ka o gopụteli m nri nwasị ya gopụteli m. Maka na nri nwaanyị ahụ ka m na-eli. Pụpụta bupụta nri a ka nlia. Kwupe nri a ka nlia. Onye ala nna afụnube maka ndị ala niile nọ na line a amachalụ m fa. Ịmago n'ime afịa be na anọ machalụ ndị ala niile nọ n'ọgba ha. Onye ala nna afụnube wee si na bridge because anyị na cross the bridge. Ihe cross onwe bridge onye ala wee si across the bridge wee gbala ọsọ. Obelibe moto akwụcha anya. Eli eti ibe m nli ya n'ọnụ nli ka m bupụta bulu efere n'aka. Bute weta ngaji ka nlizie nli. Na-atọ n'ụzọ rice mmeli. Rice ka m na-atọ n'ụzọ ka nlie. Onye ala wee kwodo ọsọ la. Gbabata n'ime chedi ebe nnọ. Bata tinye aka ebe afọ gụla azụ dị n'ime nli a nli. Cross one to the other side. Ọgbara ọfa. Turn one to the other side kwụla ebe afọ. Ndị a na-asị hey. Chọka eti ife agbata oyi ọnwụ okwele ebe agbata oyi ju marụ. Fọme ga eti ebe sị apịa. Mebi na agụ na agụ ya. Nwe bulu nli inu maka na onye ala eti gị aka. Ifu ya very dirty na-esi ezigbo isi. Nwe bulu nli inu wee dọba. Si ya bịa ka o bịa bulu nli. Na bịa bulu dị nli. Onye ala elibe azụ n'oli na-eri ya. Nọdebe na-agwọ nda kedibe meleba. Mgbaka onye ala bịazi bulu nli. Onye ala nu wee na-echi ya azụ batalu ebe elu ndebelu nli inu kpọrọ aja wunye n'ime. Nli na-ekupụbe bụ ngaji. Anụ dị azụ ka o were. Okporo aja wunye nli ahụ n'ime. Ịma ihe okwu ọ sị m na ịda anụ ife. Ya bụ ibe ọ gwa m tọnụ apụa. Afọ ozi onye ala bụ ege. So that language ọ sụrụ ịda anụ ife. Ka nji maka ya wee kpọọ village sịsị kpọọ onye na-agba afa na village sị agbagodolu m afa. Ka mmalụ ma ọ bụ poison ka etinyere na nri a. Ọ bụ onye na-agba afa na remind m. Si mụ na m elibugo nri a mbụ echie m warning. Nri nke ịbụa echie m warning. Nwana ajụ ọ bụ poison ka nwaanyị tii na nri asị na nwaanyị nọ na period. In order to confirm njekwulu nwaanyị jeju onye. Ọ sị m yes. Sị m na nsị ya na-agbacha maka mụ na ya dị very very close. Sị m na ọ na-agbacha na ọ dadị ka ọ ga-efinish. Mbọsị ya ka a gwara m kwụsị ili nri nwaanyị nọ na period. Now reverse back to even na-akụzili gị. What is the meaning of even ngwa gị now? It has been programmed ka akwụsị m nri nwaanyị nọ na nsọ.
chimu wee banye n'ime onye ala. Now the very good thing in mele na metro onya liver. Magana na muturo onya liver na metigo chimiva. Ma na metigo somebody ascend from the spiritual world. Ko bia don maka nante, maka danger of even a chocolate man. These are the things in Choloki in Ego Mogente. Now what am I trying to tell you? Even Choloki Motabona, whatever thing that is happening in your life has reason and purpose. Now, have you seen the reason why Onyala ju wegonya kana na ibamo welano? Oburo chuku. Gabia me intervene. Kiwe gebu mugide ebunam. Because obuse na mulili that very one. Obuno nya ya abo. It can happen to anybody. Ewe ko obuno oburo this scenario. Nge kwose nwa nli nwa ino na so. Because obuno ketiligi. And let me tell you, before any bad thing can happen to you, it will come to you. Oh, you are begging a row. Oh, you are begging a row. Oh, you are going to get an accident. Oh, you are going to do so. Or you are going to check them. Oh, you are going to go. Get go see. Need you on edge. Now something in there. Mana. As you know, Naka onyo na baluke uche. Oh, you are going to onwe ya aka gị wee sense. Onye ọbụla ọnwụ ga-egbu, a ga-ebu ụzọ bịa gbali ama na nlọ. Agbachali ama, obido webe the feelings. What am I trying to tell you? Asọrọ nke na Chukwu adịrị eme exist. Kama ya gị mara amale na Chukwu kechara ụwa wụsa. Ibe dị onye mmanya mmebe. Ebe kata na akalaka nya ka ị ga-eme. Ụwa onwere onye sị na ọ bụrụ Chukwu kelee. Man, ibu a spirit living inside a human body, living in this very planet that is filled with so many spirits and human beings.